rụọ ndị a ka ekele m unu ụwa niile na-awa ọchị m ekele m unu ọ bụ ezigbo nwa afọ ala akụ na-ekwu Ogbuanọ Chibunna Syracuse aka Sira Boy, the one and the only musician emere na akụ egwu m dị online titled Freedom. So according to last video m mere nsikwa na ga-ewetakwuru unu new update about everything na-eme n'ime akụ mkpamkpa edi ahụ ọnụ onye dịkachi egwu ọnwụ na-akpa with terrorists ndị enyere kaki flag Fulani enyere kaki flag here one of the ụlọ ha gbara ọkụ recently ha bịara war edi ahụ ọnụ onye ogugo anyị gbe ọkpago a lot of mkpamkpa nke na-agba ya anya mmiri lekwa ya ele anyị ga-ahụ na ụlọ niile n'ebe a gwụrụ agwụ. It is finished. He burnt down everywhere. This is his community. Afọ community edi ahụ ọnụ mana ọ bịaziri turn is against his own community just because ego hope binyere ya ka ọ were rụọ ndị nke ya sabo o were ya kpọrọ Fulani terrorist eyinyere kaki were na-abịa emebi isi everywhere. Ile anya here one of ofu onye agbara ụlọ ya ọkụ nna eme video ugbu a na meet ya sị thank God na m bịakwara hụ ya ugbu a na so nna m abatara village sị ka m bịa m investigate everything na-eme so were sị ka m bịa megodi video a were kọwakwara mba ụwa na ndị akụ niile ihe na-eme n'obodo anyị were ka ọ gwakwa ha na mkpamkpa niile na arụ niile a na-akpa n'obodo a wu edi ahụ ọnụ onye dịkachi egwu ọnwụ na ọwụ nkwa Kọmanda Gentle na-akpa arụ niile a so anyị sị ka njụtụgodi gị obere ajụjụ ka ị were kọwara ndị obodo mụ na gị ka o si adị ka anyị marakwa na onye na-akpa arụ niile a since ihe a na-eme. So ị ga-aga m ala gị ka ị kọwara m onwe gị. Ụmụnne unu amụla ahapa m ka esi kewe eziokwu nwa Okerekwu ezuo abatara n'ọmụlụ ụlọ after m mecha bury my mom mere obere travel ka m shift oga zuo ike ebe a nka m na-akpọ m la phone na ụlọ anyị agbago ya ọkụ ma agbatute wụzie that na edi ahụ ọnụ la ndị otu ya gbara ụlọ nna m ọkụ gbaa ma kitchen nne m gbaa ụlọ almost 3 building nọ la be ihu nna ezi nna m ha gbakọrọ ya ọkụ onwe mpin nke pụtara la ụlọ a onwenkwen ihe ama m ihe the young man ga-asị na ọ wụ ihe anyị mere ya ọmanị m ihe m mere ya ọ riri m agbago mbe ya ọkụ ka agbara mbe nna ya achụga nkwanị m ya ọ dịkwana onye be anyị na-achụ ya bet ọ bịazie were ndị Awụsa la ndị otu ibe ya were bịa tụtụrụ ụlọ nna m ụlọ m amaghị mgbe alụ bụ nne m edi ahụ ọnụ bịa gbaa ya ọkụ la ndị otu ya. Ngwa nwanne m ya dịrị gị na mgbe ọ nwere ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị. Lekwe ụlọ nke ọzọ nke awụ dị ụlọ ukwu nna m lekwe another one nke agbakwara ọzọ nke nọ n'azụ ya ọ bụghị n'isi ngụ ha azọ ha fụrụ anyị. Lego ụlọ my uncle my senior brother nke anọ n'ụlọ for long lee ya edi ahụ ọnụ mere anyị ka ịma wee bụrụ ndị enweghị ụlọ were bụrụ atụrụ enweghị onye nche ama m ihe edi ahụ ọnụ si ya mere anyị ma mere ya lekwe ma jen nwanne m nweta ma baro ma friji ihe ndị a niile aga m ekwu ezi ma ocho ma ụmụ ihe ndị motosaịkụlụ m my senior brother ihe niile agbakọrọ ya ọkụ even ya na ọ nwere ihe dị important my brother ha dochara ma rọba so nwanne m mụ na gị nwe onye akụ so mụ achọkwa na eji gị ajụjụ ọzọ ilela anyị ịnọgo hụ activities edi ahụ ọnụ n'obodo anyị so hụkwana nke Gentle ihe na-achọ ịjụ gị na-awụ since Gentle batara obodo ala akụ ka isi hụta activities Gentle. My brother ikwu nke wee eziokwu Gentle alịghị achụ onye alịghị achụ ya Gentle awụghị onye ọjọọ to my side kamgbe mma onye Gentle ụwụ o mebokwana m ihe ọjọọ adọbokwana m mbata jakụ Gentle asend ya ụmụaka ya si chụghachi m azụ even mbata akụ
ala m efi arahụ ụra ọfụma bet mgbe ọbụla m chetara edi ahụ ọnụ ụjọ abịa m agbafuo m n'obodo gbapụga. nke bụ eziokwu. Nwanne m abatara m obodo anyị a hụ ka ọhịa si tochie ebe niile, ibi n'ụlọ nna m agbara ya ọkụ, obi adị m mma. So mụ garịwa si ka m mee investigation dịka m promisiri unu si m ga-continue with fresh updates about what is going on in my community. So ya ka na-ewetara unu today wụ 25th August Monday. So nwanne m ka m jụọ gị ọzọ because ahụrụ m na otu obodo anyị dị na ọhịa awụ nke ọ dị before. Alọtara m omeghị ndị nne nna ahụ n'obodo, omeghị ndị nna nna ahụ n'obodo. Ka ihe na-achụfu isi ndị nna ọwụ Ifeanyị na ndị otu ya na-achụfu isi ndị nna anyị na ụmụnna anyị nọ na vileji ka ọwụ ndị amị na-edi eji ahụ ọnụ uti ndị amị ndị Fulani terọrist ọ kpọrọ ya bata n'obodo na-achụfu isi ha. Nwanne m ikwukwe nke wee eziokwu lekwe ọ bụrụ Ifeanyị na-achụfu anyị ọ bụrụ Ifeanyị na-achụfu anyị ndị na-achụ anyị wụ ndị Boko Haram la ewetara anyị wụ edi ahụ ọnụ kpọwerela abịa because onwe na onye ha hụrụ ha na-agbagbu onye ara agbagbu onye isi dị mma egbu nwata egbu okenye. So mgbe ị nụziri na edi ahụ ọnụ shi ya mbịaje wụọ onye ọla agbafu isi ya like ndị okenye o nwere ndị dị mkpa ndị nke ahụ adịghị, o nwere ndị nke akwụla azụ were gbaa ọsọ. My brother, ikwu nke wee eziokwu ihe m na-ahụzi n'obodo anyị a na-agba m anya mmiri, obi adị m mma. Ihe nwanne anyị nwoke si ya nwee di ahụ ọnụ wee atọ ọnụzi akụ as desire but no problem. Ihe o metere Jehova ga-akpụkwa ya ọrụ ya ise ọhịa ọbụla onye rụtara Jehova ga-akwụ ya according to otu onye ahụ si wee rụ ya. So ebe a na-aga ugbu a na another family, another compound ka m gaga school na another house agbakwara ọkụ by activities of edi ahụ ọnụ with ndị Fulani. So ile anya here wa another place agbara ọkụ, here wa another place agbara ọkụ. Ọ wee edi ahụ ọnụ with Fulani Janjaweed, Fulani terrorists bụ ndị bịara gba here ọkụ. So without wasting time, dịka nsi unu na m ga-ewetara unu updates about the things na-eme na village anyị. Here awụkwa another building from another family edi ahụ ọnụ gbara ọkụ n'ime obodo anyị nwa akụ. Here awụ ụlọ nna Friday mmadụ etosi nke dị n'ime ọdọọmị akụ. So ọ gbara ya ọkụ ka m gosikwa unu round unu hụ ka edi ahụ ọnụ si turn the condition of this family upside down. Ka ịhụ ya. So ụmụnne m ndị na-anụ olu m, here awụ ụlọ edi ahụ ọnụ gbara ọkụ. Lekwa sọsọ nke ọ hapụrụ ebe a. Lekwanụ ndị nwe ụlọ a, lekwa ụmụazị ya na nne ya wit nna ya bi n'ụlọ a bifo abịa gbaa ya ọkụ. Lezie ụmụ fọ ọzọ ha ndị bi n'ime ebe a lekwa dịka ebe ha bi bikos ha gbago mee ha azụ ha ọkụ. Ọ wee edi ahụ ọnụ ka m gagosikwa unu ebe ọzọkwa edi ahụ ọnụ gbakwara ọkụ na my village ugwu akụ, which means agaghị m egosiki unu all of them because o buru ibu, but I'm doing with evidence. That's why I have to show you people some places. Ahụkwa another house Nigeria Army gbakwara ọkụ again n'ime obodo anyị nwụ agụ. Here awụ the main house Friday mmadụ etosi rụrụ. Here awụ dị ụlọ ha gbara ya ọkụ, gbazaa ya ọkụ, ha gbara ya ọkụ. Nigeria Army ọha ndị gbara ebe a ọkụ. Were turn on the condition of this house, this building like this. Unu ahụgo ya. Ndị akụ ama m mgbe ọ ga-eru ka unu mara ihe mara na wu gentle una problem, wu gentle problem unu. No Nigeria Army with their messengers edi ahụ ọnụ messenger DSS ha na-agba ụlọ anyị ọkụ n'ala anyị wa akụ. Ndị akụ ka unu mụrụ anya. Ihe awụ condition Nigeria Zoo, Nigeria Army dowere ala akụ ndị nna anyị niile agbafe ichara. Ihe awụ ụlọ nke agbara ya ọkụ, ụlọ nke agbara ya ọkụ with ndị niile nọ n'ime obodo agbafe ichago because of activities Nigeria Army with their messenger onye dịkachi egwu ọnwụ. Ka m gagosikwa unu ebe ọzọ fọrọ afọ. Ya awụ condition o dosara obodo anyị everywhere wuzi ọhịa ndị nne na ndị nna anyị agbafe isigo. Ka m gosikwu na another house Nigeria Zoo gbara ọkụ with their messenger onye dịkachi egwu ọnwụ. Arụrụ wee gbuo m. M nọtara obodo m anya mmiri na-agba m ọkwa ịhụgo ụlọ mmadụ rụrụ. Most of us amaghị mgbe a rụrụ ụlọ a mana Nigeria terrorist Nigeria Zoo Army
with their messenger. I had the catch go whatever. Who now go the condition of this building? I want to at the home. I want to hear Jordan. I want to hear my card home. I want to hear my card home. Ndị ụwa achọrọ m ka unu jiri anya unu lee ma this kind action, this kind activities o nwere ike ime ka obodo gaa n'ihu, ọ na-eweghachi obodo azụ. Ka ngosikwu na ebe ọzọ, ihe ahụkwa another building, Nigeria Zoo, Nigeria Terrorist Zoo gbara ọkụ. Ihe ahụkwa another building, Zoo Army gbara ọkụ with their messenger. Nakwa ya ndị akụ, you people should leave Gentle alone. Gentle is not your problem. It's Nigeria Army that is our problem. Their last invading in our community, Akụ, this is what they did. They burned down so many buildings. Ndị akụ unu hapụ Gentle aka, wụ Gentle wụ na problem. Ndị akụ, ama mgbe ọ ga-erikwu unu mara anya. Mana ihe na-asị wụ, anybody na-eche echiche ịkpọbata ndị amị na ala akụ again ka ha bịa biri. Ala akụ ga-eweli onye ahụ. Ndị ichie ga-eweli onye ahụ. Ọ juru ihe ụmụ ya. Ka m ga-gosikwu na another house, Nigeria Terrorist Army gbakwara ọkụ. Ụfọdụ onye isi ekele m gị. Ịma na onye nwa ọfụma nwụ m afọ ala akụ. Gị ọnwa afọ ala akụ. Biga just m chọrọ ejikọ ma nke ajụ ka imere m ya ọsịsọ wee. Biko ụlọ gị gbara ọkụ like this ka ndị gbara ya ọkụ. Nigeria Army. Nigeria Army. Ọkwa ha gbara ya ọkụ. Yes. Ke ebe anyị nọ ya ugbu a. Anyị na ụmụnnekwu ọdọm. Ọdọm dị n'ime ebe. Dị n'ime Autonomous Community. Okay, ana m ajụ gị since ịma onye Gentle wụ Gentle megidego gị. O megidebe m as a person. Ọ Gentle na-agba ụlọ niile nọ n'ime akụ ọkụ. Nke na Nigeria Army gbara ya ọkụ. Nke bụ eziokwu. Thank you, ya gbaziere gị. Ụmụnne m ndị ụwa niile ha nwa na-adị mma. Anyị abịakwukwa na another building. Nigeria Zoo Army gbara ọkụ. Now another building. You can see how big this house is. This is an old building from olden fashion those days. But this house has been burnt down by Nigerian Terrorist Army. Zoo country by with their messenger. Onye adịkachi egwu ọmụ eji ahụ ọnụ. Ọmụ awụsire boy onye eziokwu anaghị m atọ ụjọ, anaghị m esheke atọ. Mana ndị aka ọmụ ihe nchọrọ igwu unu ọgụ Biafra, ọgụ freedom anwụkwa na ọgụ community. Ihe agbaga anwụ ọgụ community all the whole ala Igbo. Mana you people will take ego personal because unu ka dị confused. Edi ahụ ọnụ onye dịkachi egwu ọnwụ na confuse unu. Nwanne m udo dịrị gị. Ịma na onye nwa ọfụma ọmụ awụsira boy nke na-akụ egwu n'ala obodo unu nwa. Nwanne m, so asị m ka m jụọ gị, ụlọ a gbara ọkụ ka ndị gbara ya ọkụ ka anyị mara. Ndị Zoo, ndị amị, terrorist, ndị amị, ndị Fulani. Ọkụ ha gbara ya ọkụ. Edi ahụ na-enye dịkachi egwu nwa ya kpọ mmụọ bịa gba ụlọ anyị ọkụ. Agbata ọgbara ụlọ anyị ọkụ, ọgbara nke nwanne m ka ọkụ, gba nke my father ọkụ, gbakwa nke my own ọkụ. Tere ha isi ihe ha gbara ọkụ n'obodo ahụ. Chacha ama nkwenye ha anyị mere ha. Anyị emegide nkwenye ha. Jos ha eme ha ka ha chụpụcha anyị n'obodo. So otu a ka o si dị n'ọnụ. Ọtụ ihe m na-ekwu nke onye ọlele ekweta ihe ọjọọ, ekweta ihe adịghị mma. Ihe ọjọọ ahụ ga-ekuru isha, ndị ọ ga-eji ihe ọma, ọ ga-eji ala chere mmiri. Because anyị azụga anyị azụga ihe ọnwụ ihe anyị na-azụ oke anyị. Unu na-emegide anyị, unu achọghị inye anyị nkracha anyị, gwa hafụ nna anyị ka anyị la unu ekweta ihe ọzọ unu na-eji ntọ nụzie na-emebisi ọdụ ho prọpati anyị ala iyi. But ihe onye metara ọ ga-adịrị ya ma edi ahụ na nyere kachi nwanne anyị mekele eme ahịa ọ ga-eji ala chere mmiri. Nwanne m asị m ka m jụọ gị ọzọ because ana m eme investigate ka m mara ihe megala obodo anyị, ka m mara ka a ga-esi mekwa n'aka ihe dị mma ka ihe na-agala ihu. Hụ na ọkụ ọhịa dị n'obodo anyị abịala asị na ndị obodo anyị, ndị nna anyị na nna anyị gbafichiri agbafichi ka onye chụfụrụ ha n'obodo, ọ Gentle chụfụrụ ha n'obodo ka ọ amị terrorist ya na-abịa. Nke awụ messenger DSS onye ochi ha ndị ụwa ndị akụ unu ahụla nye ụmụnne m unu ndị mekwara interview kwa ka ha kọwakwa ahịa na-eme na akụ, ka ha werekwe kọwakwarụ na at least ha nọ n'ụlọ emitiri m ha na village a ha ma ka o si adị. Ha si ebe ha gbagara ọsọ because of ndị amị gbalata ka ha bịa hụ ụlọ ha ndị agbara ọkụ. Thank God no meet ha here. So ọkụ unu mara na onye ahụ gbukwere ka agbara, onye ahụ gburu ka agbara ka a na-aga. Ndị akụ mụrụ ndị Igbo niile ụwa niile ihe awa another building ha gbara ọkụ. Ihe awa ụlọ nwanne nwoke Samilov, nwa onye ama Samilov na akụ a. Ihe awa ụlọ nwanne Tuma, ihe awa ụlọ ya gbakwara ya ọkụ. O nwere ihe ụlọ a mere ọkụ unu jiri anya unu hụkwa. Nke a na ka mkpụrụ unu gaa na be nna m ka unu hụ ka a si gbazaa be nna m ọkụ. Ka a gawa. Investigating. Ndị akụ mụrụ m
Igbo niile ihe awụ ụlọ nna m ihe awụ otu a si gbazaa ya ọkụ ọnwụkwaje ntụ gbara ụlọ nna m ọkụ dịka m gwara unu na m na-eme with evidence that each one that I'm saying I will be proving my evidence. Here are my evidence. Here awụ ụlọ nna m agbara ọkụ, nothing was brought out, none of our property was brought out. Ugbu a otogo ọhịa ọ ka ndị akụ were mara na ọwụ gentle wụ their problem. All Nigerian terrorist army one day with their problem. Amam ihe ọzọ na think, amam ihe ọzọ chọrọ iche. This is the right time for you guys to stand up and know the truth and follow the truth for betterment of our community and Igbo land as a whole. Masị unu na aka unu mụrụ anya wee realize ya chee echiche mana na this young man a na-akpọ onye dịkachi egwu ọnwụ edi ahụ ọnụ egbugo anyị with his so-called DSS messenger ọ na-arụ were nwee the mind and the gust ịkpọrọ Nigeria terrorist army wee na-abịa agba obodo anyị ọkụ. Look at our place. Nya ụmụ ekegwu nke dị n'ime Amoria akụ o nwezi onye bi ya. Anyị ọ ga-eji n'aka anyị rụọ ụlọ anyị a na-achụpụkwa onwe anyị n'ụlọ since onye a akpọrọ bụ terrorist army bịa n'obodo anyị dị mma. Amasị m ka o jirizi ugbu a ma ndị nna anyị onye ọla gbafu isiziere edi ahụ ọnụ with his terrorist army. Ihe awụ ụlọ nna m that n'ụlọ nna m agbago ọkụ bido na-adazi ada ahịhịa na-eruzi n'ụlọ nna m. Ụlọ a mama mgbe a nụrụ ya ọwa aja ọcha. You people will know that this nowadays anaghị eji mud block arụ ụlọ, ozi foreign things. But mgbe a nụrụ n'ụlọ a amụbeghị m that time mana agbara ya ọkụ, which means agaghị m ahụ